Ya nwanne m, ị nụla maka onyonyo nke ndị Igbo bi n'ala Amerịka maọbụ Igbo Network Television USA? Egwu, ọ bụ na ị maghị na Igbo Network Television USA bụ ụlọ ọrụ onyonyo mara mma ndị Igbo ji agbasa asụsụ na omenala Igbo n'ụwa niile? Kesịrị ka asụsụ na omenala Igbo nwụọ pee. Ehe, Igbo Network TV bụ CNN, MSNBC, Univision na BET nke nzukọ ndị Igbo dị iche iche n'ala Amerịka ji eme ka asụsụ na omenala Igbo sụrụ gede ma bụrụkwa akwa akwụrụ. Ị na-eme ọgbakọ ukwu maọbụ convention ndị otu gị, ị na-eturu akara ugo mmụta na mahadum, na ị na-eme ncheta ndụ ọma maọbụ ọnwụ mmadụ, Igbo Network ga-eme ka ọha na eze mara site n'itinye ya n'onyonyo nke ndị Igbo. Ya mere, biko gaa n'ama cyber, pinye www.igbonetwork.com maọbụ were ekwentị gị kụọ ekwe n'ịgba, maka ihi na onye ekwe egburu ejefe ama nna ya. Nke a bụ akara ọnụọgụ ekwentị ha: 352 727 4113 maọbụ 352 215 1722. Chai! Igbo Network Television USA.